Oya, you get up. One one, no, no, One one, one one. One one, no, no, no. Oya, you get up. They have to say pass. They have to say pass. Yeah, to go on. One one. Which place? Where are these two men? Where are these two men? Where are these two men? One person. One one one. One one. Madam. Where these two men are tied together?